bateri nke anyị yoyo yoyo ịnọkwa n'ọwa iwu nwanne ruo ogbe n'ọgbụgbụ enwetabi iwu ụgbọ ọka ozigbo ọ na-eri ihe ọ mara agụgbara agụ n'ụzọ mbọsa ijere ụgbọ ọka mbọsa ọkwanụ n'ehe ọ mara agụgbara agụ n'ụzọ obokobe bateri nke anyị ọchị ọna lolo weza gị ibude lolo weza gị ibude ndị maka achịcha nwanne gị ndị maka achịcha nwanne gị mbọsa ịbịara ime ama ma mbọsa ịgbado n'ego ọ mara agụgbara agụ n'ụzọ lolo ịnụkwa n'ọwa sabi wo woka nde makalolo sabi wo woka nde kamalolo weza gikude nde makalolo weza gikudo ajita wane ye inwa nwanne rugwe n'ọgbụgbọ adawo woka igeda adadewo igelo ụmụ nkano